anyị na-ekwu n'ụbọchị taata bụ maka ezinụlọ. Ọ bụrụ na ị bụ nwatakịrị na-eto eto ma nwoke ma nwaanyị, ịnepụ anya kịta ị ga-afụ na soshal midia ihe na-afịa ebe niile bụ agbamnkwụ wedin. Mana ịnepụ anya ihe dị ka ọgụ mmadụ gbara akwụkwọ gbaa nkwụ nwaanyị, dị ka ọgụ mmadụ mere ihe mmemme alụmdi na nwunye iji wee malite ezinụlọ. Mgbe site taa na-aga n'ahụ ise, enwere ike ama nrụzi mmadụ 15 gụwere ezinụlọ ha ọfụma. O nwere ike agbasa. Kedu ihe anyị na-ekwu n'ụbọchị taata? Ihe anyị na-ekwu wee bụrụ ezinụlọ. Ọ bụrụ na ị bụ nwatakịrị nwaanyị ma nwatakịrị nwoke na unu na-amalite ibido ezinụlọ ọfụ, ihe onyonyo a bụ maka gị. Nọrọ ọfụma, gee m ntị n'onu. Ị ga-amụta ihe ga-enyere gị aka iji wee wuwe ezinụlọ gị, wuwesie ya ike, ọtọọ ntọala. Ihe dị mkpa abụghị ịgba akwụkwọ, ihe dị mkpa abụghị ịgba nkwụ nwaanyị, mana ihe kachasị mkpa n'ime ihe niile ahụ bụ ka iwube ezigbo ezinụlọ, ka ezinụlọ gị bụrụ ihe kwụsiri ike, ka ọ hapụ ihe eji amụ, ka ọ hapụ ihe abịa echi a na-arụ gị aka, arụ ezinụlọ gị aka ọjọọ. Ọ bụ ihe jọgburu onwe ya. N'ihi ya, ebe na ị na-abanye dịka di na nwunye ọfụ, ọ ka mma na ịtọrọ ntọala. Lee ka ezinụlọ m ga-esi wee dị. Ihe a bụ ihe ndị m chọrọ ga na-eme n'ezinụlọ tutu ụmụazị ọ bụ nwatakịrị abịa, tutu ụmụaka amalite bataba. Buru ụzọ wuwe ezinụlọ gị, wuwe ntọala nke ndị oyibo kpọrọ to lay foundation. Ọ dị ezigbote mkpa ịtọ ntọala ezinụlọ. O nwere ike isi ọ na ezinụlọ dị mma wee pụta. O nwere ike ezinụlọ gị abụrụ ezinụlọ mere arụ. Ihe eji mara ndị ezinụlọ gị ha mere arụ. Ihe eji mara ndị ezinụlọ gị ha na-anụ ọgụ. Ihe eji mara ndị ezinụlọ gị ha na-akọta ọnụ. Ihe eji mara ndị ezinụlọ gị ha na-erote iro. Ihe ndị a bụ ihe na-adịghị mma. Eji ori mara ezinụlọ gị, eji ịgba ama, eji ịsị asịrị. Kedu ihe ọjọọ nke eji mara ezinụlọ gị? Ka gị nwa bụ nwoke, gị nwa bụ nwatakịrị nwoke, gị nwa bụ nwatakịrị nwaanyị, ka ị na-eje malite ezinụlọ nke gị, ọ dịkwazị gị n'aka isi na ihe ọjọọ niile a eji wee mara ezinụlọ m si n'ime ya pụta, ọ gaghị eso m wee banye n'ezinụlọ nke aka m. A ga-enwe mgbanwe. Aga m agbanwe afa ezinụlọ m. Ihe ndị a agaghị eso m bata ezinụlọ m, ka ụmụazị m ga-amụta ka ha nwere ike wee soro ntọala nke ị ga-atọ n'ezinụlọ gị wee too. Ọ bụghị iwu bụ na onye ọbụla si na ezinụlọ na-adịrọ mma, na ezinụlọ ya ewuokwa ezinụlọ nke ya ma ndị mma. Mba, ọ dị gị n'aka site n'ike nke Chineke. Ị pụrụ ịgbanwe aha ezinụlọ be nna gị. Ka ị na-abanye n'ezinụlọ nke gị, ị pụrụ ịgbanwe ezinụlọ gị ahụ ọ bụrụ ezigbo ezinụlọ. Ihe na-ekwu wee bụrụ gịnị? Ọ bụrụ na ị na-amalite ezinụlọ ọfụ, ihe onyonyo anụwa bụ maka gị. Ka ị na-enene ya, gbanye ụka, binye aka n'akwụkwọ. O nwere ndụmọdụ ị chọrọ, o nwere ụzọ ị chọrọ ka esi wee gbazie gị onye na-amalite ezinụlọ gị ọfụ, n'etiti gị na di gị, etiti gị na nwunye gị. Dere anyị akwụkwọ, dere m akwụkwọ. Aga m enyere gị aka wee gbaziere gị ka ị ga-esi wee wube ezinụlọ gị, wee dịrị gị na mma. Ezinụlọ gị wee bụrụ ihe kwụ chịmchịm, ihe kwụsiri ike, ma mmiri ọ na-ezo ma nwa na-amụ. Ọ ga-abara gị uru. Ọ bụkwa nwanne gị nwaanyị, mama ndị Igbo General. Ekene m gị onye ọ masịrị ine n'ihe onyonyo a. Ekene m gị onye na-anụ olu. Ihe nji wee na-ekwu ya bụ, ị ga-ebu ụzọ wee mara ihe ị chọrọ. Onye ọbụla bụ mmadụ nwere ihe na-amasị ya. O nwere ihe ị chọrọ, o nwere ihe na-amasị gị, o nwere ihe na-anaghị amasị gị. Ihe ndị ahụ na-anaghị amasị gị, ị gaghị ekweta ka i jiri ya wube ezinụlọ gị. Ma ihe ndị ahụ na-amasị gị, ọ bụ ihe ndị ahụ ka ị ga-agba mbọ were ya wube ezinụlọ gị.
dịka ị na-abanye n'ezinụlọ ọfụ, dịka unu na-amalite ezinụlọ ọfụ, gbaa na arụ di na nwaanyị, kedu ihe ndị ị na-achọ, kedu ihe ndị ị naghị achọ, kedu ihe ị chọrọ ka ọ bụrụ ihe ezinụlọ gị ga-abụ, maka na ọ bụ ihe ahụ ị kwenye na ezinụlọ gị ga-abụ ihe a ka ụmụ gị ga na-esoro ụkpụrụ ya dịka ị tọrọ ntọala ahụ. Were akwụkwọ, were ihe eji ede ihe depụta ya. Unu na-aga na ije alụmdi na nwunye, ịnọ jee n'akpati gị, igbe gị, jee weta akwụkwọ ahụ i dere, nene taa unu banyere alụmdi na nwunye, nene otu ahụ, nene ahụ ịbụọ, ahụ ịtọ, ihe ahụ unu dere n'akwụkwọ unu a na-eme ya. Ebe unu na-eme ya, kedu ka alụmdi na nwunye, ije alụmdi na nwunye unu si wee dị rute na mgbe ahụ ị nenere ya. Ọ ga-enyere gị aka idepụta ya, tinye ya n'igbe gị. Ọ ga-enyere gị aka iji wee na-aga n'usoro kwesịrị ka ezinụlọ gị nwee ike bụrụ ezinụlọ a ga-eji wee maa atụ. Ya bụ ihe m chọrọ ịgwa.